ụtụtụ anaghị ru ụtụtụ ya eto ezigbote aka ebe anyị nọ maka na ifugodo oge nne m ji kpọta anyị wee sị pụta na ezi pụtanụ na chi efogo ụfọdụ ka na-agbatị arụ ụfọdụ ka na-agbatị onu nwaanyị anụ kwadoro akwado n'ụtụtụ anụnwa ka ọ dị ozugbo onye na onwe ya na-apụtakwa ezi ihe ịbụba tagodoro ya n'onwe ya ọ sị ya anyị ga-akpụta na ihe ji atụ anwụnta anyị ga-akpọtụ ya ozugbo mụnye ya bụ ọgwụ anwụ ahụ ka ya bụ anwụnta ghara ịta anyị amụrụ na nwaanyị ebugoro ụzọ tete n'ụtụtụ gaa n'azụ ụlọ gaga bute abacha ifuka abachara ofu okporo abacha ifuka ọrịa ya bụ iho ukwu na-abụ maọbụ ukwu ịtọ ya bụ abacha eju ebe niile ife obere akụkụ o siri wee hote nnukwute ihe anụ mụọnụ m na-ajụ na afụkwanụ biko naanị ọnwa isii ka abacha anụmanụ wee haracha etu a naanị ọnwa isii ka ọ nọ ihe m na-emenye ihe anụ ngụrụ mmenyụọ ya bụ ana m emenye ọgwụ ihe eji atụ anwụnta ya bụ na o mee ka ọ na-enwuchi ozugbo anyị ekporokwu ya wunye ụfọdụ na-akpọ ya ngụ isukwanarị ihe ọkụ ewere ya na-eme ihe ndị ọzọ mana ọ bụrụ ihe ahụ ka anyị ji eme nke anyị bụ anwụnta ka anyị na-eji ya atụ anyị nwere ihe anyị ji agwa abacha nke anyị ifu ngụrụkwa were mma na-akọ ọkọ obere oge anyị wee bechazie ya wee zakọnata ihe anyị ji bee ya kpofuo ya bụ na sonyekwara m ihe onyonyo ifu ka anyị na ya bụ abacha si wee jee na ihe anyị ji ya were mee nna ozi ụtụtụ na-abụ nnọọ ị na-eteta uru ụtụtụ ete ihe ị ga na-echegodi bụ ozi ụtụtụ si ya maka na ọ bụrụ obere ihe ọ bụrụ onye bi obodo mepere emepe nwee ka isi n'ime ụlọ gị pụta ebe a n'usekwu gị isi nke a pụta mana ọ dịrị etu a na onye bi n'obodo ị na-abịakwanarị ozugbo ị na-etete bụ azịza ka ị na-atụ ị ga-eji wee zaa ezi dịka ihe mamarọ ị ga-azagide ya mara ka arụ dị gị ọ bụrụ na ị na-achọ ka ewechanata ọ bụrịrị ịchọwa ebe ị ga-agba ọsọ maọbụ ebe ị ga-aga ije ka ewechanata naanị tụtụrụ azịza zaa ezi anụ a ihe dịka izu na-abụ ma izu na-atọ ifu na ị ga-akwụ ọtọ tikpọọ azụchara ezi nga weta ihe akwụ anụ a bụ ihe anyị ji emekarị bụ anwụnta ka anyị na-eji ya achụ enwe ndị ji ya eme ngụ ya bụ na esucha ya ọkụ kịta iwere ya wee mere ngụ eji agwọ abacha eji agwọ isi ewu eji agwọ ụgba ihe dị iche iche mana anyị hụrụ onwe anyị ka ọ dị kịta anụnwa bụ anwụnta ka anyị ji ya achụ ọ bụrụ na iwekwanara ọkụ tinye n'ime ya ozugbo ị na-etinye ya ọkụ anwụrụ ọkụ ahụ na-apụ ọ na-achụ anwụnta ọ bụghị anwụnta nke mosquito anwụnta nke ịbụba ya bụ sunfly maka na ụtụtụ etu ọnụ ụdịrị ịbụba na-ata mmadụ ebe a n'ihi osisi niile jichecha n'akụkụ ebe ahụ ịbụba dị mana anwụrụ ọkụ ya anụnwa na-achụchacha ịbụba ahụ ọsọ ọfụma ifugodo ọ bụrụ na ị nọrọ n'ime obodo etu a ọ ga-enwerịrị ị ga-afụ ụzọ ị ga-esi were na-egbo mkpa dị ara gị ọ bụrụ ihe niile ka ị ga-asị na ị gaghị eme ọ nakọta etu a na ma echesi ndị nna nna anyị ha ifu na ọkụ enwurugo ọkụ nwere ifekwanarị obere mmiri ọnyọ ọkwụbakwa anwụrụ naanị anwụrụ ọkụ ya ahụ ka ị chọrọ ka ịbụbụ ahụ kwụsị ị na-ata ka m mechakwara ihe a na ji nwaanyị na-achịkwa azụ na ezi ahụ adị m na-asị na ndị nna nna anyị ha kedu ụdịrị akọ na uche ha nwere ha ji mara na o nwere mkpa ha agaghị egbonwuru onwe ha onwerọ ọ bụ na ntị eji awụ arụ kịta ichere na ọ dịghị mgbe ahụ ọ dị maka na eji naanị ihe akwụ na mmanụ imete ncha nsị gị naanị ihe akwụ na mmanụ anaghị etinye ya ihe ọbụla o nwere ihe a na-etinye ya imete ncha ị ga-eji wee na-awụ ahụ kpọrọnụ m gaa n'oge gara aga oge ezi dị n'ukwu ụkwa oge ịfụnanya dị n'etiti mmadụ na ibe ya maka na ịpụta ụtụtụ etu anụnwa ihe ga-akpọtegodi gị bụ akwa ọkụkọ bere ịmanye n'ụra ozugbo ị na-etete ịtụtụrụ azịza zie ezi ị na-azacha ezi ozugbo ọ bụrụ na ị nwere ọkụkọ ị ga-akpọrọ ụmụ ọkụkọ gị menyere ha ụzọ ka ha pụta ọ bụkwa na onwe ndị nke ị na-enye nri n'ime ụlọ ha inye ha nri ikpụrụ ewu gị pụọ maọbụ ị ga bute nri ewu wee mechasie ihe a niile ikpo ntụ ụtụtụ tinye ọkụ oge dị etu anụ a na-amasị m mana ka ọ dị ugbu a onye ọbụla bụzi onwe ya ka ọma ịfụnanya adịzikwa n'etu ahụ mana ka ọ dị nsogbu adịrọ ihe anya ma ha ka e mere bụ ọnwụ ma ọ bụrụ na ndị kwuru okwu asị gị na osite adịba mma na ọ dị gbara gboo ya bụ na anyị wechtekwa ụdịrị ịfụnanya ahụ ọzọ mara na nsogbu adịghị ka anyị pụtara ụtụtụ anụnwa wee were anyị zazacha ezi mechasịa ihe niile ka anyị na-aza ezi anyị wee tinye ọkụ ebe izizi anyị ga-eji wee sikwata ihe n'ụtụtụ tinyekwa ọkụ ebe nke abụọ ebe anyị ga-eji wee bido wee yee garị ahụ ka m nọzi kịta wee na-eye ọkụ garị chaa gị ọkụ garị chaa gị ị mara na nsogbu dị ya ọ ga-amịkọsị mmiri na-enede gị n'arụ iwe mara na ọ garị ka i yere